Hi guys, welcome back to my channel. This is your girl igboticnono. You will say, what the hell, why am I looking this way? Man guys, I have an exam today. Yes, I have an exam today, and this is 4 a.m. in the morning. I've not read. I just woke up now to read, and I set the camera. As I'm reading, we're talking in Igbo, and I'm translating it as usual. Ụbọchị tata enwere m nyocha mbọsị tata. Ụbọchị tata enwere m nyocha kara aka ahụ. Mana ebe nsogbu nọ wee dị bụ na nwebi ihe ngụ. Ebe nka nsogbu nọ wee dị. Nwebi ihe ngụ. Etetere m eri isi ụtụtụ. Etetere m eri isi ụtụtụ. Ebe 4 a.m. So masị ka ngụba na akwụkwọ ma m ihe mma agụ mmakwa n'ebe m ebido mana onye nwaanyị ga-edu m. Ee, onye nwaanyị ga-edu m ka m mepere anya na ebe kịta na-agụ ọ bụrụ ihe ngụ ga-apụta. Onye m ji si na onye nwaanyị ga-edu m na-agụ ọ bụrụ ihe ngụ ga-apụta. Ọ bụ ihe ngụ ga-apụta. Kedu kunu mere? How you guys doing? Kedu kunu mere? Video ndị niile ntinye unu ekirigokwa ya. Na-ekirigi ya unu aghọtakwa ihe nkunu ya. Remember I said if you have any issue or if you want to have any video you want me to do, you should put it in the comment section. Remember that guys, don't forget that. Yes, and also if you have any video you want me to shoot, also tell me. Yeah, I did my videos in vlog freestyle Igbo learning, and I'll put the link down below. I asked if you guys loved it and I needed your comments, but much people didn't say anything. But I did another video where I was plucking apple, and someone said, yeah, you should just say it in Igbo and subtitle in English. I'm like, I've done these videos, and I gave the person the link. These are the videos of such you're saying, vlogs in Igbo and translating it in English. So that is it. This is called akwụkwọ. That's book. Pepper. Akwụkwọ. Sorry, pepper. I have a little bit cutter. Kai na-emekwa. Amaghị ebe m ga-ebido. Amaghị ebe m ga-ebido wee gụba akwụkwọ anụ ahụ. Mana ka ndepụta ihe dị mkpa m nwere ike iji na-ele anya wee na-agụ. Iji na-ele anya wee na-agụ. Imaginary when I go. The stem. Imaginary when I go. Like a then you can't do one. I'm going to do this. Nah. I'm before the day. I can't like before the day. Atogo misim ma. Atogo mi. Emecha mma chọ ife mma eme ka ndị kwanụ mma n'anya. Tinyekwanụ na ekpele o, ihe a na-agụ lu. Amara ife mma aza. Amara ife mma aza ma ajụọ m ajụjụ.
mani femmaza. So guys, after a while, I'm going to just end this video here. Just want to tell you guys I have exam I'm taking today. I'm going to be finishing your no bossing papa. I take them a real toto. A ratio toto cantete. A real toto. At 4 a.m. issue toto cantete. Ana mango for now, queering band, look at mana. Madam, nka ga na-agụkwa guride ya ruo mgbe m ga-apụ, ruo mgbe m ga-eje dee ihe nyocha ahụ, maka na onweghị ihe ngo sense, onweghị ngo sense, so onweghị ngo eri mgbe, maka onweghị ihe ngo eri mgbe, maka ya. So yeah. Thank you guys for watching. I don't know, you might not get a video today, which is Monday, which I had planned to be filming every day, but you won't get a video today because I have to read. Thank you guys for watching, and do have a lovely day. Bye.